Chineke ha bata Prince Chineke ụmụ Chineke ka a na-agụ egwu asị onye ndị na-aga na ụmụ Chineke ndị na ha bụ eze na-aga n'ụzọ anyị na nna wụ bụ ndị otu ndị nna ha bụ eze anyị wee mgbe ọ nwụrụ ihe nwere ka ọ dụ anyị enweghị ebe mgbe ahụ mana tata sị na-akwa ya akwa anyị nwa bọọlụ ndị nwanne agba n'ọsọ anụ na mkpatụ nwanne anyị ji aga so we kpoku ụmụnne anyị ihe eme nkarị ebe niile anyị buru ibu anyị karịrị mana onye nke abụọ onye isi anyị dị ha na ojiri ma ụmụ Chineke anyị nwechikọta onwe anyị ndị anyị na-eneba ụmụ Chineke ma ndị bịa ma ndị abịa ebe a wesị ka abịasị oludo ka mma gị niile anyị ọ bụrụ na gị ga-ele gị egwebịasị oke awụọ idibe ihe mere ebe gboo para que a gente vai se cair, a gente vai cair, depois a gente vai. Como se eu não sei o vai ir para o dia, só que isso não que se vai ver já fala o bem para we want to feel the burial right because in the young one. So one of the things nothing's been equal. You're a man. Huh? You have to be courage and carry things along. Huh? So, brother, you help when I assist. That's about it. Thank you. You didn't know. Thank you. The family of who? Ruben. The family of Ruben.
la magalulo la uniform video ye fumo. Eh no. Good afternoon. It's here. No good evening, sir. Marni setroya no wabia. Megaraga ndi patasere ba no wa ndi chimampa ndokpa. Chikwado ndokpa. Hale shift back express alata ama one accident. Ayale ridu aho. Ha batara kamala ya horo la ya ka ho tre palo apa. After that I never tapano. Chief Ike Bude na zino le ha batakwa no to aka ahụ. Awara asa na chukwu ga abụọ achịma gba ahụ me ebe asị wepụta ịnọnyere ezinu na ndị bilo zuru mba na mmemme akwamozu nke ha na-emerube n'ụbọchị tata. Anyị ka na-ekele ebe ndị nke batagoro abata na ndị nke nọ n'ụzọ na-abịa ya na-asị biko ndị nke batagoro abata ndị n'ọrụ gbanụ mgbafọ na-enyere ha ọjị Wamaru Majibo Anduru. Ula malo suru fatawa. Ba kotala sunsu. Ada kamera yang perwa no fula fo. Media kulu bota. Nyata ulaje when I dress over the incoming Iwe Akurubi 2 Nabata Honorable HM Ahure Utogo I am a Zulu and Nabata Nikem Ebanere ezino na ndị bi rezuru mba na mmemme akwamozu ka ha na-emere ebe n'ụbọchị taa izozo na ihe eme ọdịnda aka eme agba oyibo ụlọ mgbe o mere na-agazie ọrụ onye igwe na-ekele ụlọ mgbe ya biko ndị aka nnapụ ụlọ na-anapụ ndị aka mmefu a na-ebu ndị aka ndị na-ebuba second, I should have million to go back that I can now one going to there's a parking motor. There were movements in this.
Engineer, Allah was some of them who was going to get. I said no. MC Bato. Even my member, my boy, when it by mistake, side mirror. My whiskey, my mother, continue to be there. I'm not going to die in a murder, aka old soldier. I can my road. You regular catching money 6,000, even at 20,000. Came to the goal like so if you even have to kind of pretend they have to. I will because drive this space shuttle. I can't zap, but never the full driver shuttle guy in the book of the full I use up for them. Now I bring all guys and people. I would be there in level. You will move over that. Yeah, but I don't one side. I hear one about that. A civil and the band money from in front of them. The bar will go to the doctor. On a good doctor. But I need that. I don't want to watch that. Can't get that for no. I don't want to watch it. I got my idea from the prayer. Because I don't know about the gun of the I have that. So let me be ready to do that. Let me come here. I bet you're going to come over. You pray about it. Let me have more.
Because you get to my son, so go ahead and no more. What are you on there? Jump, I can shoot. I get about that. Zero on the way you're catching. Hey, I'm going to go. Oh, brother, one on you. If you don't know what to do with your mother, I'm going to go to the major flood. I know you better about 5,000, but I get a roll of it. I'm going to go. So, what I'm going to do is I'm going to go to the I got that bill. Abo chini service ni huru. Abo phone abo ayana bata.
ní ọ̀pọ̀lọpọ̀ ọba. Ẹ̀sà. Because you don't have to know what you're carrying. Oh, it's you and the back there. I'm a baby over there. There's a young lady that goes on the young lady. That's all the way.
fọ́tọ́ kí ni ọ̀nà ọ̀pá kùnùkù ọ̀nà ọ̀pá kùnùkù tìrẹ bẹ bu ndé títí lọ́ọ̀nù fún mọ́ni náà bàtà ọ̀nà ọ̀wọ̀ fún ezi òkú àkùnùkù fún èyí òkú nípa yẹn fún ezi òkú ọ̀nà ezi òkú. àwọn alábàtà ọ̀nà ọ̀pá kùnùkù ló sọ fún ìjì yẹ́nà ìfẹ́ gbọ́dọ̀ yẹ́nà ìfẹ́ gbọ́dọ̀ àjọ ọmọ yẹn náà bàtà ọ̀nà ọ̀wọ̀ ẹ̀kẹ́lẹ́ ẹ̀kẹ́ As an apple said, the Oh, good evening. Okay. I'm not sure them now. I don't know if they them now. You get it? I'm not going to look at the people in the desert in the Balaban over Chickatata. Nimuchi like it. Look at the Baladi, Jana, but that's him. But every basis of man, when the father man, but I thought I don't go to the sauce. Oversight in case sister, or 2 weeks allow security. Respect the apple in Tata. Come over the Gile, doing a Jella Baromba. Over the Matata, the Raven apple in you. Daniel Lenda, make it full, look back, but it go boom. Out the ballot. Adam Shalamon Manke. I'm a monkey, my shake. Oh my God, bye. You get that got up. You better not get this, eh? Hey, you better one of them. As you will give me each other, you will learn me. I got a second more. I live in the neighborhood of the
Sono.
All
After you make your presentation, you make to Mado. Membaleza, Obo Membaleza, Obo Membaleza, Uzuma Obo Membaleza, Obo Membaleza, Obo Membaleza, Obo Membaleza. Praise the Lord. You want this to you want to share. Yeah, kalau bukan itu pandai, kalau bukan itu, kasih orang bukan haji sah. Malu bukan itu bukan aja. Otak lu kan tak perlu, otak kau yang tersebut, tak perlu nak haji sah.
Ana m iwe anya m n'ala eme. Afọ omenye bọọlụ n'ọgbọ. Omenye bọọlụ n'ọgbọ. Ana itelite. Ọ̀kadùkẹ̀lẹ̀. Itelite. Olee ihe ụlọ na-ebe eri ego. Ambassador Chukwu Kereze. Anyị ha-awụ agala iwe agala azụ. Omejebe mere na-egwu ya ka ọ bụrụ ọgbụgba mere ka ọ bụrụ egwu. Mere ka ọ bụrụ egwu. Hey, Ike. That's a rapper. Ambassador Chukwu Kereze. Ambassador. What can I tell you? Ambassador. Okay. We're going to go. The factory is selling the age of hey, that's what you want to say. Money starts nonsense. Money starts nonsense. Oh, no, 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 Brianna. I've been at a more boy, I never wait to marry Brianna. And Brianna, Brianna. I'm not going to follow. I'm not going to follow. Thank you.
Beba. Oh, with the pure water. The water was you.
Aja para ujian siasu. Friday April. Aja para Thank you.
Ọgọ. Ọmọ ojú nọ n'ọgbọ. Onye bikọrọ n'anyị. Ala dara ka ha akọ. Ọkwa eke mara ebuka anyị mma akwa. Eke mara ebuka anyị mma akwa. Otu ọja. Abba ele la chief fence. Ele la chief fence. Never. This say yeah, it's a fine. Don't go to fine around the market. Yeah, man, it's Paris. Yeah, they leave 06. Onye si aka na mbio. Biko onye ka m kele. Azọ Kenneth agụ nwanne. Ọ ga-adị gị na mma o. Biko anyị fụgo nsi wee kwado gbaa mbọ n'ike m wee bịa ebe a wee si na unu zuru ka eme. Sị ka ịgbagodo ọha na eze ife jikọtara unu na ezinụlọ a na-eme mmemme tata. Anyị bịara ịnọnyere nwanne anyị nwaanyị ka a na-alụ n'ezinụlọ Eke mara obi. Nwanne anyị nwaanyị anyị awụkwa na nwa abụọ. Anyị bịara ịnọnyere na akwamozu nna di ya. Ọ ihe anyị ji wee bịa. Ekele m unu. Ana m asị na unu gbarịrị unu zuru ka eme. Ka mmemme anụ a na-aga n'iru ka obi dị unu na mmemme anụ a emetakwara unu. Obi dị anyị ụtọ ka a si wee nabata anyị. Ọ bụ na anyị nwantịntị oge ka isi wee mara ọgụ gị nwoke bụ nke a na-akwa today otu o si wee bie ndụ oge ọ dị ndụ ọ bụkwa ezigbo mmadụ. Anyị na ya dị na mma anyị ji wee bịawa maka ọ bụ na anyị na ya dịrọ na mgbe oge ebute na ya agaghị adị ka a sịkwara hụ ndụ ya ndị ọbụ nwoke na-achọ ozi ọ na-anaghị egwuregwu onye ọbụla. Ekele m unu wee na-asị na Job ga-anara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs. Ọ nwere ihe ị nwere ịyọ Chineke ka ọ mere ezinụlọ a ma unu mesịa mmemme a? Nwa na nwa m na-ayọkwa Chineke ka ọ nọnyere ha gbaa ha obi ka ha nwee ike bi ọfụma hapụ ichebe echiche maka nyanwa iri nne maka na ihe dị ara onye ọbụla onye bisi ya n'ụwa na ọ ga-apụkwa apụ. So mụ nwa na onwe m na-asị ka ha nwee nkasi obi. Ekele m gị ọ nwere afọ a na-etu gị etu? Afọ a na-etu m bụ Mkpụrụgwuọbịa. Mkpụrụgwuọbịa igwe bụ ọzọ ekene gị ọ wee na-asị na ọbụla ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji na ndị Igbo bụ onye na-amafa ka a na-asị ide ka ha ji na-ekpe ekpe na-asị na ife niile bụ ifu ntụfu na mmemme a ọ bụ ego ọ bụ taịm ọ bụ okwu ọnụ ọ bụ mgbagharị na Job ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ekene m gị ọ gara gị na mma ekene m gị
biko onye ka m kele onye na-ekele Chief Chukwudi Nweke Chief ọ ga-adị na mma ndị ugwu enu onwe ekene m gị ọ ga-adị gị na mma ekene m gị gwa na ọha na eze ihe mere iji nọrọ ebe a n'ụbọchị taata ebe m ji nọ n'ebe a bụ onye na-akwa ozu onye na-akwa papa ya bụ ọgọ mbọkọ mụ na ya na-anụ nwaanyị okwu ebe ebe m ji wụọ nọdụ n'ụbọchị taa ekene m gị anyị fọ anụ mbọ unu gba afụ ka unu si wee participate ya wee na-asị n'onu zu ka eme na-asị ijide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs biko nwere ịwara ọha na eze ka obi dị gị taata na mmemme a obi dị m aṅụrị duto na papa anyị a ọ nwụrụ before agbara Krismas n'ihi na ofu mmiri nọ n'ite na-asụ ọ dugide mgbe ozi nwa ya nwoke si ya jee ụlọ ka ije ka akwamozu papa ka anyị mee ya ka ọ gaa ka enwee ike sobe ihe ọzọ na adụmdọrọ ya obi dị m aṅụrị na-emego nke ahụ ka ọkata ka ụzọ baa anya ekene m gị ama na emetara unu ọfụma ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma ọ nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze ndị bịara ebe a taata nwere ike ịgwa ọha na eze bịara ebe a taa bụ na onye ọbụla ji obi ọcha wee bịa ebe a mkpu onye a ji wee bịa na nke ọ ga-eji gaa na-anaghị aka mma ise ebe anyị na-ekwu ise ebe ọ na ebe niile ebe gara ọfụma mmiri enye ha anyị nsogbu anwụ ọchịchị anya ha anyị nsogbu jee ka anyị mechaa ibe niile anyị mere ibe niile eme gara ọfụma ọ ga-adị gị na mma ọ ga-adị gị na mma anyị na-asị ide ka ijiri anyị fụrụ mba ịgba wee na-asị na ihe niile bụ ife tufu na mmemme ahụ bụ ego ọ bụ taịm na Jehova ga-akwụghachi gị mmadụ mmadụ n'aha Jizọs ọ ga-esi na mmemme ahụ wee mere gị ife na-enwetabeghị n'ụwa gị na-abụrọ njọ ọ ga-ewetara gị ọmụkọ m nwaanyị mmepe ụzọ zuru oke udo na ọṅụ na ogologo ndụ arụ isi ike wee na-asị na ọ ga-adị gị na mma ọnwa ọ ga-adị gị na mma ekene ngụ Egwubozi na-ekene gị olee owu akwụrụ gị onye isi ekele m gị biko gbara ọha na eze onye bụ afọ m bụ Prince Chukwuzie ọ ga-adị gị na mma gwara anyị ife gbasara gị na ezinụlọ a na-eme mmemme taata ihe gbasara m na ezinụlọ ala eme mmemme taata bụ na ezinụlọ ala eme mmemme ebe a bụ Rose mụtara ekewara obi Davis ala akwa Davis bụ papa mmụọ Fesson Davis wala akwa nna m na mbara m akasị gị obi sị ka hapụ ebe abụ dịka ndị na-enwere olileanya na ma ebe bụ agbakwa ezigbo ama n'isi ya wee sị na obiri ndị ya ọfụma be na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndị nwere aha Jizọs gwara anyị ka obi dị gị taata mmemme anụ na aga obi dịkwa m mma na mma kwakwa m mana obi atụcha mma bikọs eluzuru sọmbọdị mana papa mmụọ sokozere ịkwa papa m ọpapa m sokozere ịkwa mmụọ so mma sị obi dị m mma afọ m mbọ unu na-agba wee sị na unu ka eme na-asị ndekuru njiri ọ ga-adị unu na mma n'aha Jizọs ka anyị na-anyị Chineke ka o merụ ezinụlọ na amụrụ mesa mmemme ma mekwarụ ndị ikwu na ibe na ndị chọ gị wee bịa ihe na-akwa yo Chineke ka o merụ ndị bịara mmemme onye ọbụla si ebe ọbụla o si wee bịa mmemme a ga-alarugodu otu o si wee bịa ebe ọbụla o si wete nke ọbụla o ji wee bịa ihe Jehova ga-etiri ya mmaji kwuru mmaji ọ ga-adị gị na mma ọ nwe ihe ọzọ ị nwere ike ịgwa ọha na eze ndị chọ gị wee bịa ndị ọzọ gara ịgwa ọha na eze n'okwu a na onye na
ala ya gbado anya onye riju onye la ọ ga-adị gị na mma kedu afọ a na-etu gị eti ekwentị ego bụzi na-ekele gị wee na-asị na anyị fụrụ mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asị unu dịka unu ji wee na-asị na mmemme unu mega dị ka ụzọ ajakuruchu na ezinụlọ a unu ga-afụ mmepe ụzọ dị iche ihe dị ụkọ na ezinụlọ a unu ekwere m nweta ndị ọ bụ ga-esi na mmemme a wee mezuore gị n'aha Jizọs ekele gị ọ ga-adị gị na mma nwanne biko onye ka m kene anyị kelere Chinonso Chukwueke na Enugu Abụachi ọ ga-adị gị na mma biko gwara anyị ife mere iji wee nọrọ ebe a n'ụbọchị taata ife jikọta gị n'ezinụlọ nọrọ ebe ahụ maka akwamozu ọgọ nwoke bụ Ekmarogo afọ otiti Awụsa nkwuli and ihe nyere onye ahụ o soja ka ọ bụ ezigbo ọgọ nwoke ka ọ bụ wee sị ka m kwanyere ugwu ikpeazụ edu m ndị ọta na igbodo wee bịa ekwukwuru m ma mmụọ chara acha wee bịara akwa ọya nji wee bịa taa ekele m na afọrọ m mbụ unu gba wee sị na unu zu ka eme na-asị nje ka njiri ọ ga-adịghị na mma na Jizọs na ndị Igbo bụkwa onye na-eme ọfụma ka a na-asị ha jide ka ha ji wee na-ekpekpe na-asị na ya ife niile bụ ife mbụ unu gbara ebe a ji ọ ga-esi na ya wee bulie onye nna ha Jizọs ka ka obi dị gị na mmemme a taata obi dị m aṅụrị bikos onwe ebe e mere mkpọtụ anụghị ọgụ onwe onye si na oriri aṅụrị eri ihe niile na-aga n'usoro mmiri ezo ọ bịakwara ya mgbe ụtụtụ ma chụwa eme ka na ji oyi so obi dị m aṅụrị ekere Chineke ihe niile gara ọfụma ọ ga-adị gị na mma o nwere ihe anyị na-ayọ ji ọba ka o mere ezinụlọ a ma unu mesa mmemme a ana m ayọ Chineke ka o mee ka o ruye nwoke bụ Prince nwa gụrụ aha ndụ ka ejiri ọzọ ọ natara dike mma nke izizi ọfịa ọ na-asụ ka Chineke meeli ya dịka ọ na-emecha akwamozu n'isi ka o rufuo ụlọ ya onye niile kwesịrị ka o mee n'ụlọ a ma kwatuo ya ya na ezinụlọ ya ga-adị ndụ ma ya ga-adị ndụ ụmụ ya ga-adị ndụ mụ onwe m ihe ọma ga-emere m n'ezinụlọ a mkpachara ọjọ nwoke nwunye m ga-enwe ọ ga-adị gị na mma afọ nke otu gba mbọ pọnse na ihe dị ha na Naịjirịa wuru mmemme ọchafụ achafụ were asị na ọ ga-adị ka ha jakonchu na ezinụlọ na ebe unu ji oge si na mmemme a wee mepere gị ụzọ ihe ọbụla bụ ihe dị ụkọ na ndụ gị na-enwetabe ji oge si na mmemme a wee mere gị n'aha Jizọs wee na-asị ide ka iji ọ ga-adị gị na mma ọ nwere afọ a na-etu gị etu eze bi n'ugwu ịkụba ọzọ ekele gị wee na-asị na ọ bụrụ ịbụ mma ịbụ nkwụ enu ọnwụ ịbụ ala na ịdị na saịt si ijide ka iji ọ ga-adị gị na mma ekele gị nwanne ọ ga-adị gị nna ekele m gị biko menụ ka ọha na eze mara afa gị na onye ịbụ ọ ga-adị gị na mma biko gwara ọha na eze efe jikọta gị na ezinụlọ a na-eme mmemme taata ihe jikọta mụ na ọha na eze na m na-eme mmemme taata ana m akwa Ekmarogo papa m na mbụ ana m akasị gị obi sị ka hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya na ọgwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ozu and emelipe agbagwa ezigbo ama n'isi asị na obiri m dị ọfụma wee na-asị na jụ gara mkpa obi na ndụkwara aha Jizọs biko gbana anyị ka obi dị gị taata obi tọkwara m ụtọ na mmemme anyị na Jehova mere ka anyị mee n'udo ọbụlagwa mgbe mmiri m bịara gbata Jehova mere onwe ya onye ọbụla bịara be anyị na-erikwa ihe na-anakwa n'udo wee na-asị ka Chineke gozie ala ekene m gị afọ m mbụ mgba wee sị na unu zuru ka eme na-asị dekuru nji na ọ ga-adị na mma n'aha Jizọs ọ nwere ihe ọzọ ị nwere ike dị gị n'obi ị nwere ike ịgwa ọha na eze gbasara mmemme anụ ndị
anyị kpọrọ oriri wee bịakwa n'ihe oriri ahụ wee na-ekelekwa ma ndị isi oji ma ndị Enugu ma ndị Umueze ma ndị ọbụla elu ma ndị oji wee na-ekele ndị ikwu na ibe wee na-asị ka ekele na ịma mma kele ha n'aha Jizọs. Ada wara fa na-etu gị etu. Awara fa na-etu gị etu. Afa na-etu m etu karịrị akarị. Afa na-etu m karịrị akarị. Nna di m na-etu ukwu na-achị agbara ụgbọ. Papa m were na-etukwanụ wee na-ekele papa m were na-etukwanụ osodi eme wee na-asị ka obi ya siri ike osodi eme gụbọs na-ekene gị wee sị gị na ọ bụ na ịbụ mmadụ ịbụ nkwụ na-asị ide ka iji na ọ ga-adị gịla mma na Jehova ga-esi na mmemme anụwa wee mere unu amara ife ọbụla bụ ife dị ụka na ndụ gị na ndị ezinụlọ na Jehova ga-esi na mmemme wee mere unu elu ụbọchị ozi ahụ gafe ihe dị iche n'aha Jizọs ekene gị
taba ogogo Minister Manu